anyị ga-amalite ofufe nro Christmas anya n'ụtụtụ a site n'ịbụ abụ 29, hymn number 29. biko lee anya na page 4 ọmụmpịaji nke anọ ebe edere ma ọ bụ na Christmas a mụrụ nye anyị Kraịst onye nwe anyị mmadụ niile ya nọ isi ala Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile
Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye mmadụ ezi ihe ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'iku ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ Onyenwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile, otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwa ndị ya n'ụwa. Onyenwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị mgbe Onyenwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, Onyenwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebudo mmehie nke ụwa, mere anyị ebere, ị na-anata maka mmehie nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto Chineke bụ nna. Amen. Nchikọta nke iwu. Onyenwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, Onyenwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ Onyenwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke abụọ yiri nke ahụ bụ nke a: ị ga-ahụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Nụrụ n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie. Bịakwutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọnụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Nụrụkwa n'okwu nke St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ. Ya bụ Jizọs Kraịst bụ onye ezi omume. Ihe onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie anyị niile. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere n'iwu. Ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ihe niile, nna nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na ajọ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị aka akwụkwọ nsọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst, ma anyị esighị ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewere obi anyị na-echegharịa na mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụrụ, otuto wee aha nke gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, ọ zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Kolekt nke dịrị ụbọchị taa na Krismas. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyeworo anyị ọkpara mụrụ naanị ya,
iyikwasị n'onwe ya ụdị mmadụ anyị bụ ka nwa agbọghọ na-amaghị nwoke, wee mụọ ya na mgbe dị ka mgbe a. Kwee ka anyị onwe anyị ebe a mụrụ anyị ọzọ, mee ka anyị ghọọ ụmụ gị site n'ido anyị ka ụmụ na site na amara gị, ka e wee na-eme anyị ọhụụ kwa ụbọchị site na mmụọ nsọ gị, site n'otu onye ahụ bụ onye nwe anyị Jizọs Kraịst, onye soro gị na otu mmụọ ahụ dị ndụ na-abụkwa eze otu Chineke mgbe dum n'ụwa ebighị ebi. Amen. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ anyị ga-esi n'akwụkwọ Aịzaya isi 52 malite na amaokwu nke 7 wee ruo na nke 10. Our first lesson this morning will be taken from the book of Isaiah, chapter 52, reading from verses 7 through 10. Lee ka ha si maa mma nke ukwuu n'elu ugwu, bụ ụkwụ nke onye na-ezisa ozi ọma, bụ onye na-eme ka anụrụ okwu udo, onye na-ezisa ozi ọma nke ezi ihe, onye na-eme ka anụrụ okwu nzọpụta, onye na-asị Zayọn, Chineke gị bụ eze. Nụrụ olu ndị nche gị, ha eweluwo olu ha n'otu ka ha na-etikọ mkpu ọṅụ, n'ihi na anya na anya ka ha ga-ahụ mgbe Jehova na-alaghachikwute Zayọn. Tiwanụ mkpu ọṅụ, tienụ mkpu ọṅụ n'otu unu mkpọmkpọ ebe nke Jerusalem, n'ihi na Jehova kasiwo ndị ya obi, ọ gbapụtawo Jerusalem. Jehova agbabawo ogwe aka ya dị nsọ ọtọ n'anya mba niile, nsọtụ niile nke ụwa wee hụ nzọpụta nke Chineke anyị. Nke a bụ okwu onye nwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa. Abu-Ọma 98, Psalm 98.
Biko ka anyị nọdụ ala nụrụ ihe mmụta nke abụọ. Our second reading will be taken from the book of Hebrews, chapter 1, beginning at verse 1. Long ago, God spoke to our ancestors in many and various ways by the prophets. But in these last days, he has spoken to us by his Son, whom he appointed heir of all things, through whom he also created the worlds. He is the reflection of God's glory and the exact imprint of God's very being, and he sustains all things by his powerful word. When he had made purification for sins, he sat down at the right hand of the Majesty on high, having becoming as much superior to angels as the name he has inherited is more excellent than theirs. For to which of the angels did God ever say, "You are my son, today I have begotten you," or again, "I will be his father, and he will be my son"? And again, when he brings the firstborn into the world, he says, "Let all God's angels worship him." Of the angels he says, "He makes his angels winds, and his servants flames of fire." But of the Son he says, "Your throne, O God, is forever and ever, and the righteous scepter is the scepter of your kingdom. You have loved righteousness and hated wickedness. Therefore God, your God, has anointed you with the oil of gladness beyond your companions. And in the beginning, Lord, you founded the earth, and the heavens are the work of your hands. They will perish, but you remain. They will all wear out like clothing. Like a cloak, you will roll them up, and like clothing, they will be changed. But you are the same, and your years will never end. The word of the Lord. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na okwuchukwu site n'ịbụ abụ 26, hymn number 26.
ikpere Chineke. Ezi Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi, onye hụrụ ụmụ n'anya otu a, na ị nyere ọkpara anyị mụrụ naanị ya ka ọ bịa n'ụwa n'ụbọchị dịka ụbọchị taa, ime ka mara onye ịbụ na ịbụ Chineke ịhụnanya, onye ga-enye anyị ihe niile tụkwasị ọbụna ọkpara ị mụrụ naanị ya. Bịa na ebube iji bụrụ Chineke nọnyere anyị nọgide. Kwee ka okwu niile nke ọnụ m ya na ntụgharị uche niile nke echiche obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị, eze anyị na onyenwe anyị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Taa ka a mụrụ nye anyị onye nzọpụta. Biko nọdụ n'ala. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. E dere ozi ọma n'isi nke mbụ. Ozi ọma dịka Jọn onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke mbụ. Otuto dịrị Chineke. Soro m gaa n'ihe edere n'akwụkwọ nsọ n'ozi ọma Jọn isi nke mbụ, malite n'amaokwu nke mbụ. Na mbụ ka okwu ahụ dịrị, okwu ahụ na Chineke dịkwara, okwu ahụ bụrụkwa Chineke. Onye ahụ na Chineke dịrị na mbụ, e kere ihe niile site n'aka ya, ekeghịkwa otu ihe ọbụla nke ekeworo ma ọ nọghị ya. N'ime ya ka ndụ dịrị, ndụ ahụ bụrụkwa ihe nke ndụ. Ihe ahụ wee na-amụ n'ọchịchịrị, ọchịchịrị ahụ ejideghịkwa ya. Otu nwoke pụtara, onye zitere site n'ebe Chineke nọ. Aha ya bụ Jọn. Onye ahụ bịara ịgba ama ka o wee gbaghara ihe ahụ ama, ka mmadụ niile wee site n'aka ya kwere. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ka ọ gbaghara ihe ahụ ama. Ezi ihe ahụ dịrị, nke na-enye mmadụ ọbụla nke na-abịa n'ime ụwa ihe. Ọ nọrị n'ụwa, ekekwara ụwa site n'aka ya, ma ụwa amaghị ya. Ọ bịakwutere ihe nke aka ya, ma ndị nke aka ya akpọbataghị ya. Maka ha rabụ ndị na-ara ya, ha ka o nyere ike ịghọ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya, ndị a mụrụ ọ bụghị site n'ọbara, ọ bụghịkwa site n'ọchịchọ nke anụ arụ, ọ bụghịkwa site n'ọchịchọ nwoke, kama site na Chineke. Okwu ahụ wee ghọọ anụ arụ bụ mmadụ, o wee biri n'etiti anyị. Anyị kirikwara otuto ya, bụ otuto dịka otu nwa nwoke amụrụ naanị ya, na-anata n'aka nna ya. O jupụtara na amara na eziokwu. Nke a bụ ozi ọma nke Kraịst. Ekele dịrị Chukwu.
Whenever we begin to think about Christmas, so many things come to mind. And people hold on to these many things. And unfortunately, as they pursue these many things, there is a tendency to ignore or even forget completely the very reason for this season. When we talk about Christmas, people think of holiday, when they can travel and be with family, when they can relax and probably do some of those things they have not been doing because of the demands of their work. Oh, people think of exchanging gifts. They think of Christmas cards. The fun of being able to put a Christmas tree in your living room and pack all these gifts under it, and then on Christmas morning to rush, the children in particular, to go and open those gifts. We think of those decorations that need to be done, and so many even stress themselves out, running from one end to the other to make sure everything is perfect by Christmas morning. Some even think of Santa, Father Christmas, and to make their lists that they will present before Father Christmas. And the list can go on and on. This year is a little different because of the pandemic we are experiencing. And our hearts go out to all those families that have lost loved ones, many of them. And we pray that the Holy Spirit of God will comfort you, all of you, in the name of Jesus. Amen. So Christmas this year is not like before, even though so many people have ignored some of the things that we have asked to do in order to save one life or the other, or even save our own lives. My prayer is that all of us will be diligent in pursuing those causes that will save lives. The lives of those who are sick and the life of those who are taking care of the sick. The life of the families that are involved. I want to suggest that while these chores that we do on Christmas Day or in preparation for Christmas Day are important, are good, those are not the issues at stake on Christmas Day. So the question I want to ask and seek to answer this morning is, what happened on the first Christmas Day? And why do we celebrate Christmas? I believe this question is important, or these two questions are important, if we can find their answers. What happened on the first Christmas? And why do we celebrate every return of Christmas Day? It is important because what happened on Christmas Day, that first Christmas Day, is such a life-transforming thing that we cannot ignore it and pursue shadow. We cannot leave it out and begin to think of things that are just ephemeral, things that are, in my view, unimportant compared with the real issue at stake on Christmas. Christmas, I believe, is something more serious and more life-changing than what people spend their time doing on Christmas Day or in preparation for it. So what was it that happened
that should make us celebrate it? Well, I'm glad you asked. I want to suggest that on Christmas Day, that first Christmas Day, heaven came down to earth. Divinity put on humanity. Immortality came down and put on mortality. And the Word was made flesh, the Bible says. The Word that was there when the world was created. The Bible says nothing was created without him. He became flesh. The Word of God, the power of God came down to earth. It was an event that changed the trajectory of human history. An event that eternally reversed the destiny of the human being and created access for humanity to participate in divinity. Hallelujah. Hallelujah. I said it was an event that made it possible for human beings to become part of what happens where God lives. Up until now, what we know is that God created human beings in his own image. As we read in Genesis chapter 1, verses 26 and 27. We also know that through Satan instigated rebellion, the human being lost God's image in him. And from that point on, human beings incurred the wrath of God, the anger of God. And God chased human beings away from his presence. Adam and Eve were relieved of their duties and their pleasures in the Garden of Eden. They were chased out of that place. And from that time on, the image of God in human beings was marred, was distorted, was shall I say, stinged. It was stained such that the human being did no longer look like what God made him to be. But we also know that because of God's love, God will not let this human person that has angered him, that has turned away from him and done the will of Satan instead of his own will, God will not let him go. And so God will continue to seek a way to bring back humanity to himself. And so God began to speak through prophets, as we read in Hebrews chapter 1, verse 1. In times past, God has been speaking to us through prophets and through sages. But today, God decides to speak to us through his Son, Jesus Christ. So on that first Christmas day, all the prophecies about God being able to send someone who will now redeem the human being and put back the image of God in the human being, all that promise has now suddenly on Christmas Day, that first Christmas Day, been fulfilled. So when Christ was born, what we discover is that God's promise is fulfilled. In the birth of Christ on that Christmas morning, what we find is that we have a God who is a promise-keeping God, who, although time will pass and people will begin to say, where is the promise of his sending a Messiah? Suddenly, what Gabriel told Mary came to pass. That maiden brought forth a son who will be called Emmanuel, who will be called Jesus. Names that are very important in showing what God had in mind in bringing him to birth. So, in allowing Jesus Christ to be born on that Christmas morning,
something happened. What happened was that God proved himself to be a faithful, trustworthy God. The God who promises and keeps his promise. The God who will do what he says he will do. Today, he didn't just send an angel. He didn't just speak through a prophet. God came to earth himself in Jesus Christ. He became human. That is what happened on Christmas Day. On Christmas Day, that first Christmas Day, God became human. Divinity took flesh and became mortality. The immortal became mortal. But why would God stoop so low? Why would an elephant become an ant, if you like? This is why we celebrate. God became man. The Word of God became flesh on that Christmas morning for this particular reason, that God's image may be restored in human beings, that fallen humanity may be brought up back to his original state of having the image of God in him. The Word of God became flesh. The Word of God that created all that we can see and we cannot see. The Word of God that was there when everything that was made, now became flesh. And the reason for that miracle to happen, the miracle of incarnation, God becoming man, was number one, for the salvation of human beings. So that he came to his own, and his own rejected him. As we see in John chapter 1 verse 11. The Word became flesh. He came to his own. They rejected him. Then the Bible says in verse 12, but as many as received him, to them he gave power to become the children of God. So the coming of Jesus on Christmas Day made it possible for us humans to become the children of God. Otherwise, if Christ did not come, if Christmas did not happen, we will still be in our sins. We will still be people who are no people at all. But today, because Christ came on Christmas Day, we have become the people of God. Hallelujah. Amen. The coming of Jesus on Christmas Day means that human beings now have a way of going back to God, of returning to God. God has provided a way through which you and I can become his children once again. On that Christmas Day, God made known himself to humanity. The Bible says, a maiden shall be with child, and when this child is born, he shall be called Emmanuel. And the meaning of Emmanuel is what? God with us. Divinity invaded humanity. God came to be with us, and in so doing revealed himself to us, made us to know who he is. If Christ did not come, our knowledge of God would have been inadequate to take us to heaven, inadequate to make us part of God's family. Because Jesus came, God has provided a way for our sins to be forgiven. That's why he is called Jesus. The Bible says, you shall call his name Jesus, for he shall save his people from their sins. You shall call his name Jesus, for he shall save his people from their sins. No Christmas, no forgiveness of sin, therefore no salvation. But thank God for Christmas, because on that day when Jesus came,
Humanity had a way for their sins to be forgiven. Remember when Jesus had paid in full the penalty for sin, he said on the cross, "It is finished." Fast forward. It is finished. In other words, I have paid in full the sin debt of humans. And therefore now the door is open for human beings to come back to God. All of us now have access into the kingdom of God. As many as received him, he gave the right, the authority, the power to become the children of God. Remember that this access is now for everybody. But it's not just for everybody just because it happened. It is for everybody who will dare to receive it. If I give a gift and I say, "My brother, here, this is $10 for you. It's for you to take. Just use it for anything you want." And he said, "Nah, I don't believe this man. Oh. He never gives anybody his money. There must be a trap." You start rationalizing why you can't receive this gift. Then you can't get it. It won't be yours. It requires faith to say, God has given it, he has spoken it, I believe it, I receive it. Amen. Salvation is for whoever will receive it. On that Christmas day, God restored or provided a way for the restoration of his image in me and in you. So that when we receive Jesus as our Lord and Savior and our sins are forgiven, we are made right with God once again, and the image of God is restored, and we can now be called the children of God. On that Christmas morning, God provided hope for everlasting life. You remember, because of the sin of Adam and Eve, death was introduced. Man and woman will now die. That was not the original plan. But with the coming of Jesus, there is now the hope of everlasting life. Don't worry about the laying aside of the flesh. The laying aside of the flesh in the death that the type that coronavirus is causing is nothing. We're not thinking about that. In fact, this one, the Bible says, is the doorway to a larger life, the everlasting life. If Christ did not come, everlasting life will not be available to humans. Hallelujah. Hallelujah. That is the beauty of Christmas. That is what happened on Christmas Day, that God provided a way for us to enjoy the life we lost in the Garden of Eden. Everlasting life, life forever. The Son of Man came that you may have life and have it more abundantly. John chapter 10. So the image of God is restored in man now. There is hope for everlasting life. There is hope for us to participate in the kingdom of God. Christmas means that we now have a mediator of a new covenant. Hallelujah. Hallelujah. You know, the old covenant is this: you must obey the law. That's the old covenant. And there are these many laws, 600 and something of them, they are sort of summarized in the Decalogue, the 10 Commandments. If you do one and you fail in the other, you're finished. You're not going anywhere. That was so burdensome and so difficult to keep. And so in Jesus Christ, God provided for us a new and better covenant that can help us get into heaven and become participants in God's nature. Excuse me. Thank you. So, in Jesus coming on Christmas Day, he became the mediator of a new covenant. A new covenant of grace. A new covenant that makes it easier, makes our access to God easier.
that redeemed us from the curse of the law. So God is not anymore expecting me to keep the 10 Commandments. If I don't keep it, I am destroyed. Because Jesus has already taken my sin on the cross of Calvary, having been born on Christmas Day, I now have a new covenant. I am now a partner in this new covenant. God being the senior partner, and me, because I have received Jesus as my Lord and Savior, a junior partner in this provision that God has made. That is why we celebrate. We celebrate on Christmas Day, we celebrate the birth of Jesus, because his coming has opened a new horizon for whoever will believe. As many as believed in him, he gave the power, the right to become the children of God. So that if anyone will accept Jesus as Lord and Savior and make him their Lord and Savior, he will forgive their sins. He will make them the children of God. He will make them participants in a new covenant. He will redeem them from the curse of the law. Their sins will be forgiven. The image of God will be restored up in them. And they now have their ticket to heaven. Whether they are dead or are alive, when Jesus comes, he will take them home. Hallelujah. Hallelujah. So, brother, the question that then remains is, if Jesus is the mediator of a new covenant, if Jesus has opened up for us an access to the things of God, if God has become man so that I can become part of God, have you given assent? Have you given your life to Jesus? Have you received him as your Lord and Savior? Is he the one ruling in your life? Is your sin forgiven? Or are you still holding on to the old covenant which no one can keep? On this Christmas Day, let us rejoice, because God has made himself known to us as a forgiving God, as a God who keeps his promise, as a God who has brought us into a new covenant through our mediator Jesus, who has forgiven our sins and made us part of his kingdom. My prayer today is that you, whoever you are that is listening to me, that you will give your life to this Jesus, so that Christmas begins to have its full meaning in your life, and you become a partaker of the divine nature that God has made available for us in Jesus Christ. Let us pray. While we bow our heads today, it is possible that although God has made available a way for us to come closer to him, it is possible that although God has brought into being a new and better covenant, you are still living your old life. You are still doing your old stuff. You are living your old way. You have not been brought into this new covenant because you have refused Jesus like those of old. He came to his own, and his own rejected him. But as many as received him, he gave the power to become the children of God. Have you received that power? Have you believed in him? Are you now a partner with God in this new covenant of which Jesus is the mediator? If not, you have an opportunity in this year that we are having a different but special kind of Christmas. It is not by accident that you are able to listen to these words today and know the meaning of Christmas, or why it happened, or what happened on that first Christmas day. That God provided a way of escape
in Jesus Christ so that you can come back to him. If you have not given your life to Jesus, I want you to take a moment this morning and say to him, Lord, I yield my life to you. Come into my heart. Take possession of me. Forgive my sins. Wash me with the blood you shed on Calvary's cross. And make me your own. Bring me into this covenant of grace, covenant of mercy, that I may be a partaker of God's nature. That the image of God, which was marred by sin, might be restored in me. That will be your prayer. And if you pray that prayer tonight, this morning, you can be sure that God, who is already waiting, open-handed to receive you, will joyfully receive you into his kingdom. And the Bible says there will be joy in heaven over one sinner who repents. Heaven will rejoice because of you. Let us sing that song that says, into my heart. Come into my heart, Lord Jesus. Come in today, come in to stay. Come into my heart, Lord Jesus. Into my heart, come into my heart, Lord Jesus, come in today, come in to stay, come into my heart, Lord Jesus. Sing. Into my heart, into my heart, come into my heart, Lord Jesus, come in today, come in to stay, come into my life, Lord Jesus. One more time for a good measure. Into my heart, into my heart, come into my heart, Lord Jesus, come in today. Come in to stay, come into my heart, Lord Jesus. Come in to stay, Lord. Come in to stay and make me a child of God. Come in to stay and restore the image of God in me. Come in to stay and destroy the wickedness of Satan in my life. Come in to stay that there will be no room for anything else, anybody else but you. Come in to stay. And with the blood you shed on Calvary's cross, cleanse me, make me, mold me, fill me with your spirit, that I may be a child of God, that I may live for his glory all the days of my life. If that is your prayer, then congratulations and welcome into the family of God. Father, we praise you for giving us your Son, Jesus Christ, and through him revealing yourself to us. Through him, you have created access for us to come back to you. Through him, you have restored your image in our lives.
through him, you have made us participants of a new and better covenant, the covenant of grace and mercy. Thank you, Lord, for forgiving our sins. Thank you, Lord, for restoring us to yourself. Receive all the glory for sending Jesus at such a time as this, so that through him we can come back to you. Accept our thanks through the same Jesus Christ, our Lord. Amen. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị kwesị okwu anyị ike n'ime Chineke ụtọ okwu nke na-esi ya ka mmadụ niile si Anyị kwere n'otu Chineke bụ nna nke pụrụ m ihe niile, onye kere eluigwe n'ụwa na ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Chineke, onye nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta ma ekeghị ya eke, onye na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile, ihe anyị bụ mmadụ ma n'ihi nzọpụta anyị, o si n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o yiri anụ arụ mmadụ nke nwa agbọghọ na-amụghị nwoke, eme ya mmadụ ihe anyị, akpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate, ọ hụrụ ahụ ọnwụ, elie ya, n'ụbọchị nke atọ o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu, ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna, ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya adịghị nkwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na onye na-enye ndụ, onye si na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-edokwa ya na nna na ọkpara, o kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim na mmehie. Anyị na-ele anya mgbe na ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ ibu ụwa na-abịa abịa. Amen. Biko anyị ga-anọ n'ọnọdụ ikpe ekpere site n'ikpe ekpere ọra nke mmadụ. Joining our voices of all in heaven and on earth, praising the Word made flesh in Jesus. Let us pray for the world to which Christ comes, the church whom Christ calls, and the people in need whom Christ loves. As the heavens and earth are filled with the peace and love of the Word made flesh, let us pray for the church, the world, and those in need. O God, the creator and preserver of all, draw all people to you, that your wisdom may be known to the ends of the earth. God of love and peace. Hear us, we pray. Strengthen your church, O God, to be a messenger of peace, that through its proclamation and life it may bring the good news of Christ to all who are disheartened. God of love and peace. Hear us, we pray. Make the leaders of nations, states, and communities to be lovers of goodness and truth, that all your children may be nurtured and protected. Uphold all who strive for justice and freedom, that their work for peace may shine with your saving love. God of love and peace. Hear us, we pray. Raise up those who are lowly and powerless, that the light of Christ's birth may scatter their darkness and bring renewed hope. God of love and peace. Hear us, we pray. Surround with your love the lonely, bereaved, and all for whom this season is a burden, that they may know the arms of your mercy. God of love and peace. Hear us, we pray. Remember those who live with fear, poverty, anxiety, illness,
and all who suffer, that they may be comforted and lifted up. God of love and peace, unite us with all the saints in the light, until we join them in the brightness of your heavenly glory. God of love and peace, Almighty God, grant that through our prayers, our lives may radiate the presence of Christ to all who dwell on earth, for he is our Lord forever and ever. Amen. Biko ka anyị ga-anọ n'ihu n'ekpere na-echeta ụmụnne anyị ndị ọ dị otu ọ dị ha, ka anyị rịọ amara Chineke n'isi ha, bụ ndị nọ n'ahụhụ, ndị nọ na mkpa, ndị nọ n'iru uju. Ka anyị kelee Chineke kelee n'ihi amara ije o nyere ụmụnne anyị ndị gara Naịjirịa ọbụnadị n'oge ọjọọ a. Ka anyị chekwaa n'ihu ya banyere nlọta ha, ka mgbe ha niile ga-emechi ihe ọbụla ha mere ha ji hụ na ọ dị mkpa na ha ga-aga Naịjirịa n'oge a, ka Chineke dulatara anyị ha n'udo. Ọ dịkwa ụmụnne anyị ndị ga-ahapụ ebe a taa gawa Naịjirịa. Ka anyị cheta mmadụ dịka nwanne anyị nwoke Emmanuel Ojiribe, onye na-eru uju n'ihi nwanne ya nwoke hapụrụnụ, onye na-aba ụgbọ n'ehihie a ịlawa Naịjirịa. Na-echetakwa nwanne anyị nwoke bụ the Reverend Chukwudi Ihezue, ka Chineke anyị duru ha na ndị ọzọ anyị na-amaghị. Ndị a bụ ndị chọrọ ka anyị cheta ha n'ekpere, ka anyị were ha mere mgbakwasị ụkwụ cheta ndị ọzọ niile ndị ga-agawa Naịjirịa maọbụ ndị ga-eme travel n'oge a, n'agbanyeghị ihe ọjọọ nke na-eme. Ka Chineke anyị duru ha gaa n'udo. Mgbe ha ga-alọta, ka Chineke anyị dulatakwa ha n'udo. Onye nwe anyị, biko nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Anyị na-ekele Chineke n'ihi nwanne anyị nwoke bụ Emmanuel Njọkụ, onye ya na Jizọs nwere the same birthday. Taa bụ birthday nwanne anyị nwoke ma onye anyị na ya na-efekọ Chineke n'ebe a. Anyị na-arịọrọ ya na ndị ọzọ izu ụka anyị nọ n'ime ya bụ birthday ha, na-etinye n'aka Chineke, ka Chineke anyị gọzie, chebe ha, mezuoro ha ihe dị ha mkpa, kasie ha obi na ihe mgbu ha niile, hichapụ ha anya mmiri, mee ka amara ya bara ha ụba mgbe niile. Tụmadị nwanne anyị Emmanuel, ka amara Chineke bara ya ụba, zute ya mgbe niile. Onye nwe anyị, biko nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Otu anyị dị iche iche ka mkpa anyị dịkwa iche iche n'ebe Chineke anyị. Ka anyị butere ya mkpa ndị a. Anyị na-echeta ụmụnne anyị ndị na-achọ ka Chineke weta udo n'ezinụlọ ha dị iche iche, ndị na-ekpe ekpere maka ụmụ ha maọbụ ụmụnne ha maọbụ ndị ezinụlọ ha, extended family members. Ka Chineke anyị zara ha ekpere ha, napụta ha n'ihe mgbu nke ha na-agabiga. Ka anyị cheta ụmụnne anyị ndị na-arụbeghị ọrụ kemgbe COVID bidoro, ndị eleghị anya ha na-agbasi mbọ ike na-achọ ụzọ ha ga-esi kwụọ ụgwọ ha ji n'ụzọ dị iche iche. Ndị ọ na-adị ka ugbu a olileanya ha agwụla maọbụ ha enweghị olileanya ma otu ma otu. Ka Chineke onye na-eweta olileanya ebe na olileanya na-adịghị, Chineke onye na-eme ka ihe ebube dị, the God of miracles, ka o leta ụmụ ya ndị a n'ọnọdụ ha dị iche iche. Chineke, gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ na ha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ ya na arịrịọ nke ndị ohu gị ugbu otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen.
Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Biko anyị na-ekele mmadụ niile ndị soro anyị kpee chọọchị n'ụbọchị taa bụ Christmas. Merry Christmas to all of you. Merry Christmas. Ngwa na anyị bilie nyerịta na ibe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Biko nọdụ ala. Na ahụla na taa Krismas anyị ga-eri oriri nsọ. Chineke emeela ebere anyị enweta otu anyị ga-esi mee ya ghara inye nsogbu. Ndị nọ n'ụlọ unu maara ihe unu kwesịrị ime. Biko ọ na-awụ ndị enyi anyị mewe birthday anyị ewetara ha ihe onyinye pụrụ iche. Taa bụ birthday Jizọs. Anyị ga-eweta ihe onyinye dị iche. Unu maara ụzọ dị iche iche anyị si eweta ihe onyinye anyị. Biko ụmụnna, ka anyị nyenụ Jizọs onyinye kwesịrị ya, in thanksgiving for giving himself up for us, coming down from heaven to meet us here, to pay the sin debt that we have accumulated in full. Let us give him glory and praise. Let's bring our offering at this time.
Ka anyị lee anya na page 15 n'usoro anyị ji eri oriri nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ọ na-ekwere gị. Bulitenụ obi unu. Anyị ebulite ha nye onye nwe anyị. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi ka anyị nye ya ekele n'otuto. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile, nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi. Site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, i sitere n'aka ya wee kee ihe niile site na mbụ, mekwa anyị na oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a maa ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, nsọ, nsọ ka onye nwanyị dị, Chineke nke nwee ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Onye agọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwe anyị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu.
anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị nna nke pụrụ ime ihe niile na-abụ nke otuto ebighị ebi, ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile ịgọzi dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, nye anyị udo gị. Ekpere nke obi dị umeala mmadụ niile, anyị azabanyeghị okwu ịbịa na tebụl nke gị, onye nwe anyị onye ebere, dịka anyị tụkwasịrị obi kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kpee onye nwe anyị onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst, ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị niile. Amen. Were n'okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ mụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. I got Bible 22, hymn number 22.
anyị lee anya na page 20 usoro anyị ji efe ka page 20 dịka onye nzọpụta anyị kụziri anyị etu a ka anyị na-ekpesị ekele mgbe erisiri nri nsọ mmadụ niile Chineke nke pụrụ ime ihe niile anyị na-ekele gị n'ihi na ị were wa arụ n'ọbara ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị site n'aka ya anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chọrọ gị zipụ anyị ike nke mmụọ gị ịdị ndụ ịlụ ọlụ gị dị otuto na nsọpụrụ. Amen. Ka anyị kpee ekpere mgbasa. Otuto niile dịrị gị eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ n'ihi nọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a wee ruo na njedebe ya ugbu a mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na n'ebe anyị dị iche iche na-apụ na-agbasa n'ofufe a anyị na-arara ndụ anyị na-etinye n'aka gị n'ụbọchị a anyị na-echeta ọmụmụ Jizọs Kraịst onye nwe anyị na-arịọ ka ndụ ọhụụ nke ọ bịara izi anyị bụrụ ndụ nke anyị ga-ebi na-enweghị nchegharị na-enweghị ile anya n'azụ ọbụla nyere anyị aka ịgbagide mgbọrọgwụ na ozi ọma gị ime ihe ziri ezi n'anya gị mgbe niile na ịlụ ọlụ gị ewetara gị otuto na nsọpụrụ. Kwee anyị na-arịọ gị ka ọbịbịa Jizọs bịara bụrụ anyị ihe ọma bụghị ihe ọjọọ ka anyị were otu a were ndụ anyị tifee n'aka gị tinye onwe anyị n'ọgba ndụ ọhụrụ nke pụtara na anyị ga-enweta amara gị ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị nketa alaeze gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị na-arara ka hara bụ ụmụ gị ndị All Saints Igbo Anglican Church ebe ọbụla ha nọ ugbu a ndị lara Naịjirịa na ndị nọ n'ebe a Chineke biko chekwa ụmụ gị pụọ n'ihe ize ndụ nke a bụ coronavirus ka ụmụ gị bụrụ ndị ị ga-echekwa ruo mgbe iko nke a gabigara anyị abụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ ịga n'ihu na-efe gị na-atụrụ gị mma mma. Gọzie ihe niile ka anyị mere n'aha gị n'ụbọchị taa. Gọzie ụmụ gị ndị wetara ihe onyinye dị iche iche biko gọzie ndị na-enweghị ike iweta n'ihi otu o si dịrị ha kwee ka ọ dịrị ha mfe inye mgbe ọzọ ka otuto na nsọpụrụ wee si otu a na-adịrị ha nsọ gị n'ihi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ
chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị, ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị ga-eweta ofe nro Krismas ụtụtụ a n'isi njedebe site n'ịbụ abụ 19, hymn number 19.
n'ime obi anyị na ndụ